Top E, kwee atọ m ụtọ. Gee ntị, one girl nwe na WhatsApp m since m mepee WhatsApp. Everyday m na-esendịrị this girl message, no reply, no answer. Ịmakwa emegidela m ihe a. One day m bịa kpọọ brand, si ka amago m ihe m ga-eme, bịa sendịrị this girl 11 digit number. Immediately sendịrị ya the number, ozugbo the girl eche m ya recharge card ya ya bụ ibuo m. Ịmakwa ozugbo m fụ message this girl, m akụja sị ya this girl reply m taa. Ah, gịnị na-emezi? Ihe ọzọ m gara adịzịka di ya bụ, "Hello handsome, please, which network airtime is this?" M si, "Okay, that's my Nokia Touch serial number." Serial number Nokia Touch m. The girl remove m, block m ozugbo ozugbo. Ahịa fitiri unu. Chekienu, egel ga-ahapụ be parents ya, jee na be nwoke, jee nọdụ. Mami ya nọdụ na be ya na-aya ahụ na ọ na-achọ nwa ya, achọ na nwa ya pụ kemgbe 2 weeks ọfụbe ya. Ọ still ọbịa na Facebook na social network, mana BBM ya na type kwa, "And please bring back our girls." And I bring back our girls, ngwa, bring back good onwe gị.